So a go elastica. I'm going to try what's next. Ekene dịrị Chukwu nna nke onye nwanyị Jesu Kristi nna nke ebere na Chineke dị nkasi obi niile ma na-akasi anyị obi na nsogbu anyị niile were si etu ahụ mee ka anyị were otu nkasi obi ahụ anyị wetara n'aka ya were kasị ndị ọzọ obi n'ime mkpagbu ọbụla dere ha. Eji mmiri iso were na-agọzi anụmanụ anyị Lolo Josephine O Esomchi minista na-echetara anyị maka baptizim nke Pọl ya sọdere banyere ya sị anyị niile mere baptizim n'ime Jesu Kristi si na baptizim were baa n'ọnwụ ya ya dịka Kristi ji ike ebube nke nna wee binye n'ọnwụ etu ahụ ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ ọ bụrụ na anyị na Kristi dịkọ n'otu eriri nke ọnwụ ya anyị na ya ga-adịkọta n'otu oriri nke mbilite n'ọnwụ. Onye nwe anyị ji ọnụ rịọ ebere gị mana mkpụrụ obi odibo gị bụ Lolo Josephine O Esomchi gbaghara njọ ọbụla o mere site n'adịghị ike nke anụ ahụ tọpụ ya abụ niile nke ọrụ ka ọ gafee na ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Anyị ga-emechizi anyị na anyị mepesịrị ntụ ụka. No. Agora para chegar o bar, né? Depende, não sei. So we expecting that everybody should go to church except those who are doing important something. Don't they have onye ọbụla na-ebe a biko anyị na-anya abụrụ na anyị chọrọ ije buga nwanne anyị nwaanyị na mama anyị n'ụlọ ụka ebe a ga-anakarị ụka ikpeazụ anyị ama nchọ ka anyị wụsara ụgwọ ikpeazụ a ga-akpakwanyere ebo isie jee n'ụlọ ụka sokweziere nata ọ bụrụ na ị na-ebe a
n'iji maka ya bịa biko don doloko ka jeke n'ụlọụka maka moto ga-agbaghara ya. Anyị ka na-echekwa ndị ọ dị n'aka ịbịa bụrụ ozu a wee tinye na ụgbọala a ga-eji webiri gawa jekarịa oke ikpeazụ. Because in charge, it's able to get